Igbo ekele m unu. Kedu ebe anyị nọ n'ụbọchị taa? Anyị nọ n'ime ụlọ Dora House of Fabric dị iche iche. Taa wụ ụbọchị mmepe ya. Mmepe a pụrụ iche. Ngwanụ ka anyị gaa n'ụlọ Dora House of Fabric ka anyị hụ akwa mara mma dị iche iche o bupụtara n'ụbọchị taa. Udo dị unu. Ngwa na ihe dị iche dị n'ụbọchị taa, sọsọ ọchịchị gị ọnụ. Kedu ihe anwale ka nnọọ? That is ihe anyị na-eche kemgbe nnọọ. Dora Fabric Holland go nnọọ. That is ebe a nọ is Dora Fabric. Dora House of Fabric ikwu eziokwu hapụkọ nnọọ oyi m nwaanyị nwere anya fashion and ọ dịghị ewetu n'aka aka ọ mago ihe ndị celebrities, especially ndị celebrities ndị na-aga ije ọfụma ọ matago odere isa because anyị na ha akpa nkata. Chineke mee eziokwu ugbu a ihe a batago o mezugo ya so ndị nke anyị ga na-abịa kịta ihe anyị chọọ ọ nọ na Dora House of Fabrics. Kedu ihe pụrụ iche na Dora Fabric na fabric ndị ọzọ dị ebe dị iche iche? Inugodo afọ awa Dora Fabric ọ dịrị bụ all the only Dora Fabric enwere at the whole. You check here very well, you find out na nwere onye nwe that name by fabric. And ihe nke eji wepụ iche bụ na ọ dị authentic. Ọ bụrụ ihe ga-abụ igo pụọ jena nọ ego a na-ajụ na eke ebe isi nweta ife a kpọlụ m gaba ozugbo because all original standard. Ihe lukwu ya ekpọpụta inekwa anyị fụ na ọ bụrụ na ihe a na-ekwu n'ọnụ ọ dị very clear. Amara m ebe etu m ga-esi kene Chineke maka na o nwebulu ebe ọ na-eme ife a before. Chineke wee bunie ya enu to the extent na nke a dịzi too much wee na-emeghe ya taa. Obi bụ nsọ aṅụrị inugo. I'm very very grateful n'ebe Chineke nọ na Chineke na-emelu m ife ọma dị etu a because atụrụ m anya na ọ bụgodu na ọ ga-abụ na ọ bụrụ n'ime nsogbu anyị nọ na ya kịta. Nigeria nwee nnukwu nsogbu ife ụkọ ju ebe niile mmadụ amarọ nke na-eme eme ma na adị ma na anwụ o wee bụ nke Chineke ibunite elu si n'obele ebe ọ nọ wee tụnie ya ife a wee bụrụ m nnukwu aṅụrị ncheta ya tears of joy. N'ụbọchị taa akwa dị iche iche ka anyị hụrụ n'ime Dora House of Fabric, mana ịchọ nke pụrụ iche dị iche na akwa nọ n'ahịa na-abịa na ụlọ Dora House of Fabric. Nakwa n'ebe ọzọ unu na-aga dịwanụ na-ekiri House of Dora ebe nwere akwa dị iche iche. Ama m n'ụlọ ofu maọbụ abụọ unu ga-egote n'aka ya. Ndewonu, Igbo dị mma.